Ihe a bụ ụdị agwa ise na-ekwesịghị inweta ebe onye ọbụla ṅụjuru ara nne ya afọ nọ. Ndị oyibo na-akpọ ya moral etiquette. Anọkwana anwa ka afọ ụdị agwa ebe ị nọ. Nke mbụ, mmadụ nye gị ego, anọkwana n'iru ya wee gụwa ego ahụ. Ị chọrọ inyeghachi ya azụ? Ị chọrọ ịgwa ya na ego ahụ ezuru maọbụ na ozughị? Onwe nke i nyere ya jidere gị. Nke abụọ, ịmetụkwara nwaanyị dị ime aka n'afọ. Ị bụ di ya, ị bụ nwanne ya, kedu ihe ị na-achọ? Ị chọrọ iji agwọ ọgwụ ego? Nke atọ, etizina mkpu n'ekwentị oge ị na-akpọ mmadụ, ọkachasị oge ị na ebe ndị mmadụ juru eju. Hello, Theophilus! Wetuke n'onu gị kwuo okwu ka mmadụ na aka ga-anụ ihe ị na-ekwu. Nke anọ, oge mmadụ sị gị n'ịmaka, pụtekene n'ịmaka, si onye ahụ daalụ. Nke atọ ma iche. Akwụkwana onye ahụ, isi na akwa m amaka, ihe m gụrụ 1 naira. Akwa anọgoro afọ 10, onye jụrụ gị. Pụtekene n'ịmaka maka na ịmaka. Nke ise, mmadụ nye gị ekwentị ya na-egosi gị ihe na ya. Agakwa n'aka nri maọbụ aka ekpe. Gịnị ka ị na-achọ? Mgbe ị dobere ebe ahụ, ngwa tinyezie nke gị na ngalaba ozi. Emesịa.